Nnanụ Igbo ọma na-ege m ntị. Anyị ka nọkwazi n'oge anwụrị n'onyonyo isi mbido. Kedu ka ụka gị si aga ma n'ụbọchị ụka gị na-aga ọfụma? Anyị ka na-ekwukwazi gbasara ahịa maọbụ ọrụ aka ịchọ ka anyị kwalitere gị n'isi mbido ka anyị mee ka ụwa mata. Chetakwazi ka ị kpọtụrụ anyị na isi mbido TV @isi mbido TV na Instagram, anyị nọkwazi na Facebook, anyị nọ na Twitter. Webụsaịtị anyị bụkwazi www.isimbido.tv. Mụ onwe na-emuzikwa anọkwazi na Facebook, anọkwazi na Instagram, Angie Phoenix. Ị ga-enwetakwazi m ebe ahụ. Ọ bụkwazi na ịbụ onye ụka, bụ na ịbụ pastọ, bụ na ịbụ onye ụkọchukwu, na o nwere ka isi wee chọọ itinye ọnụ n'okwu anyị na-ekwu, maka na okwu anyị na-ekwu bụ okwu dị oke mkpa. Okwu dị oke mkpa bụ na ọ bụrụ na anyị gbachi nkịta, ya bụ na ya nọrọ na mmiri ncha aba anyị anya. Ọ bụrụ na o nwere ka isi chọọ isi tinye ọnụ, ma ọ bụkwazi na ịchọọ ịbịa gwa anyị okwu nke mmụọ, ma ọ bụ na ịchọọ ịgwa anyị okwu ga-akpọnyite mmụọ anyị dịka o si wee dịzi ka anyị na-adazi mba, ịchọọ ka ị gwa anyị okwu. Ị nwere ike ịkpọtụrụ anyị na Instagram ma na Facebook, na ebe ndị a mkpọgasịkwazi bịa nọnyere anyị, bịa gwakwazi ọha na eze otu anyị si ekwukwazi. Anyị ga-agbapụ ya ọsọ kịta maka na oge na-akwụzi kwarapụ ka anyị nwee ike metụkasị aka n'ihe ụfọdụ anyị kwesịrị ime. Okwu ọzọ akpụ n'ọnụ anyị kwesịrị imetụ aka wee bụrụ gịnị kpatara ndị pastọ agbara ọhụrụ anụ a, ọ kachasị ndị pastọ agbara ọhụrụ ma ndị ụkọchukwu kwazi ma ndị ekpere, gịnị kpatara ha ụfọdụ n'ime ha, ọtụtụ n'ime ha adịghịzi ike n'ekpere ugbu a. Ụfọdụ bụrụkwazi, aka na-ekwu ụfọdụ, mba, ọtụtụ, maka na ọ kazi nkụ. Ọtụtụ bụkwaziri ndị na-eweta ike n'ebe dị iche iche, ndị ji ike ọjọọ arụ ọrụ wee na-anapụtasị ụmụ mmadụ ego n'ụdị ọrụ ebube. Maka na inezi anya kịta ịfụ na onye ọbụla na-achọzi ebe ọrụ ebube dị, abatasị gị o wee mee onye kpụrụ isi ọfụ ụzọ, isekpụrụ akpa gị fepụ ya ọsọ. Ya ka mmadụ ji wee, o nwere akụkọ anyị nụrụ na nwaanyị ndị ha na ha bi na yard nọ na ebe ha nọ na ha jere ọrụ oyibo wee na-enenezi onyonyo ebe a na-akwanyite ụka. Ekpekata ekpere, nwaanyị wụpụta tibe, hey, ekele dịrị Chukwu, praise God, ahụbala m ụzọ. Ndị ha na ya bibu na ya dị n'Ọnịcha na-ajụ, biko nunu, ọ na ọ bụrụ nwaanyị a bi na streeti unu na-eme na ya afụbago ụzọ, biko o nweburu mgbe ọ kpụrụ isi. Ọ bụrụ ihe a bụ ndị ikezi, ọ bụrụ ndị ejiro ezigbo ike, ndị na-ayọta ike ebe ji ike ọjọọ arụ ọrụ. Ụfọdụ bụkwazị ndị alụgo m ọrụ oyibo, ọ dabaralụ m, alụgo m ọrụ Igbo, ọ dabaralụ m, mana afụkwazị m na ego dị n'ụka, ka anyị tinye isi n'ụka. Ifuge onye ahụ emepe ụka nke ya, o bidozi ikezi ọjọkpụta onye dịka nwaanyị a na-ekwu kịta, o dogo anya na o nweburu oge nwaanyị kpụrụ isi, ọ kpụtụ ya ọbịa debe wee na-akwanyite ụka. Nwaanyị anọdụ welu hapụrụ ekwensu onwe, ekwensu were wekwara ngwa ọrụ, ịpụtazi ya na onyonyo, ị na-etiri ụwa niile na ikpuburu isi, Chineke wee mee, iwee na-afụzi ụzọ, iwere afa Chukwu na-asị asị. Ụfọdụ bụkwaziri ndị ji ike ọjọọ dị iche iche wee na-eme ihe gbasara ụka, wee na-eme ọrụ ebube, makpụ ya ọrụ ebube, Chineke mekwara mee ọma ihe mma kpọzi ihe nke a, were ike ọjọọ wee na-eme ihe dị iche iche, wee ewere aka nri nye gị, ewere aka ekpe napụta gị. O nwere onye nke sara asịsa oge gara aga, gịnị na-ese nwatakịrị nwa okorobịa iji eje mepee ụka. Amazi ebe o si na o si anamaka, o si na na mmiri ka o si anata ike nke ha, mana ọ si na ndị ọ na-enejere anya, ndị ọ chere iru bụ ụmụ ikolobịa ndị a na-azụ ahịa, chọrọ ka ahịa ha na-aga n'iru. Si na o nwere ihe o ji ụmụ agbọghọbịa eme, onwe ihe o ji ndị nne eme, na ụmụ ikolobịa ndị ọbara ha dị ọkụ, ndị ọbara ha dị ọhụụ. Ọ bụrụ na ị chọọ ka ahịa gị na-aga n'iru, ihe ọ ga-agwa gị, ọ sị gị na ị ga-eweta mkpụrụ izizi gị bịa nye Chukwu. Mkpụrụ izi bụ dịka ọ bụrụ na ịtụnata ahịa otu a wee ree ya, ego izi repụta, ọ sị gị bịa nye ya Chukwu. Iweta ya bụ ego, amamihe ọ sị na ha ji eme, mana emechaa ihe a na ihe o nyere gị bụ ọnwa ịbụọ, ịwụọ ọgaranya. Iwozi ọgaranya ahụ, o wee nyekwa gị amazim ọnwa one o nyere onye ahụ. Ọnwa ahụ ruo, ha ewezere aka ekpe
bịa wezielu nke ha ga-abụ ha wezielu ha wee na-emekwa ọgwụ ha na-eme ha ji wee nwee ike wee na-eme ndị mmadụ abụrụ ọgaranya. Ọ bụrụ na oge aha eruo, ọ bụrụ onye nụrụ nwaanyị ọsịsọ na ọnụgo nwaanyị ọmụta ụmụ, esite n'ụmụ gị wee na-agụ ya ka a na-agụ azụ, ewepụ onye nke a taa, akwa ahịa echi ewere onye ọzọ, ewegide weta ụmụaka ewee onye nwaanyị, ewesizi ọbụna mmadụ afọ ọzi ewezie isi nke nwoke. Osi otu a na-eme ya, mana ndị mmadụ amara mma sị na uche ndị mmadụ erughọ n'ihe dị otu a, ka ọ na ndị mmadụ buru ibu na-abịa amara ebe onye si abịa, onye bịa sizia na-aja wee ọgaranya ikezi ọnọdụzie ebe tere aka wee nwụọ ama mma. Ụlọ ụka nwoke a na-ekwu, ndị mmadụ ekwolu na-abịa asị onye nke a wee goo jip, onye nke a wee mee nke a, onye nke a wee goo nke a, onye ọbụla eburu akpịa, onye fọ na kpatịkpatịkpatị, ụlọ ụka wee na-azụ ka ahịa. Ihe a ka emegide were mgbosi iko nwoke ju, maka na ihe ọbụla nwere ụgwọ, ọ bụrụ na ịnataghị ya n'ụwa ịnata ya n'ụwa ọzọ. Ihe a ka emegide iko nwoke wee ju, ọsọ wee gbaa, nwoke na-asa asịsa. Ndị ụka niile ahụ onye gbasịa mazi ebe ọ gbasara akpụkpọ ụkwụ ya. Ọzọ bụkwazịrị, o nwere nke melụ afọ gara aga, nwatakịrị nwa agbọghọbịa, gịnị bụ nsogbu? Na ọ jere n'ụlọ ụka, pastọ wee sị ya na Chineke chọrọ ime ihe pụrụ iche na ndụ ya, ma ọ chọọ ka Chukwu mee ihe pụrụ iche na ndụ ya. Nwatakịrị nwa agbọghọbịa sị na ọ chọrọ ka Chukwu mee ihe pụrụ iche. Pastọ wee sị ya na ị ga-enye Chineke ihe niile ihe niile ị nwere, elela anya n'azụ, maka na Chineke ama nne anya n'azụ maka na Chineke ama nne anya n'azụ wee gọzi gị. Otu a ka o si wee gwa nwatakịrị wee tichasịa akpa wee wụsara pastọ. Pastọ wee sị ya mba, na Chineke na mmụọ na-agụ ya ka m ghara ịkpa afa mmụọ nsọ, maka na ọ na-ewute m mgbe eji afa mmụọ nsọ asị asị. Ọ sị na mmụọ nwa wee na-agụ ya na ọ nwere ụlọ akụ ebe ọ debere ego, na ọ ga-ejeje weta ego ebe ahụ. Ụjọ wee bata nwatakịrị n'ahụ, maka na ọ nọzi na-atụlezi kedụzi ka pastọ si wee maa na ọ nwere ego ọ debe n'ụlọ akụ ọzọ. Maka na ya bụ nwatakịrị si na ego ọ debere, ego nwa na-enyopụ, amara m ka esi wee nyopụ, bụ ego ọ debe ga-eji akwụ ụgwọ akwụkwọ ya na ego ụgwọ ụlọ. Ọ dị 200,000 na ego ụlọ na ego ụgwọ akwụkwọ. Pastọ wee sị ya na ọ ga-enyecha Chineke ihe niile, otu a ka Chineke ga-esi enyecha ya ihe niile. Nwatakịrị wee jeje bute ego wee bunye pastọ. Pastọ wee sị ya nye ya mkpụrụ ụbọchị 3 ka ọ fụ ihe dị iche na ndụ ya, na otu o si wee tichalụ Chineke akaụntụ ya niile ma bịa, otu a ka Chineke ga-esi etichara ya mbara igwe niile, ihe ọma dị iche iche ezobe na ndụ ya. Mkpụrụ ụbọchị 3 aga, nwatakịrị anọdụ na-enene, maka nwatakịrị si na ọ bụrụ na Chineke nna tichazịa n'eluigwe na ya weziela ego, ọkwụ ụgwọ akwụkwọ, kwụ ụgwọ ụlọ, ọnọdụ adịzie mma, o ribezie ego ribezie. Mkpụrụ ụbọchị 3 aga, nwatakịrị afụrụ odudo ọfụrụ ọchịcha. O wee bido wee kọwara ndị enyi si na-egwa ka mmadụ ka e ga-esi agbatara ya ọsọ enyemaka na ọkwa ego ụgwọ akwụkwọ ya na ego ụgwọ ụlọ. Ndị enyi ya wee sị ya ọ pụtara na ị na-arahụ ụra ka ọ pụtara na ị nọghọ n'obodo a. Mgbe ọ kpọziri afa pastọ ahụ, ha sị ya ọ na ịda anụ afa pastọ, ịda anụ ife dị iche iche ọ na-eme maka o si anapụtasị ndị mmadụ ego. Nwatakịrị wee sape ọnụ. Mgbe a na-ekpe ikpe a, ebe obi dị wee katụ m mma bụ na akpọ ya bụ pastọ na fon, si ya pastọ ime onye dị otu a. Pastọ gwara ekwe. Isi ị na-arị ego dị otu a? Ọ sị na ego n'ọnụ oyibo, ọ sị na ego dị wee sow seed, ya bụ nke bugodo obi anwụrụ. Na pastọ kwetara ekweta. Ka ikpe si wee gazi amarọ m, mana ihe anyị na-enejere anya bụ mmadụ dị iche iche, ma ndị ji ike ọjọọ akpọkọ ndị mmadụ n'afọ ọrụ ebube, ma ndị gba aka ebido ya bụ ụka esi na mmụọ nsọ wee kpọọ oge oku, biko kedu ebe ọ nọ wee kpọọ gị, ka anyị ghara iji afa mmụọ nsọ wee na-asị asị. Ihe a kpọrọ ụka, ọ bụrụ ọrụ aka,
ọ bụrụ ịrụ ọrụ oyibo ọ bụ na ọkwọrọ gị eme, ịrụ ọrụ Igbo ọ bụ na ọkwọrọ gị mepee ụka. O si na onyinye. Ọ bụrụ na ị nwere onyinye ịfụ ụzọ maọbụ onyinye ibu amụma, anọzina na-aghọrị mmadụ ibe gị. O nwekwaziri nke ọzọ, nke a bụ na Abuja ka o mere, afọ agakwara aga ka o mere, na nwatakịrị nwa agbọghọbịa bịa n'ụlọ ụka na-ekpe ekpere. Ọ sị pastọ jụrụ ya mkpa ya, ọ sị ya na ọ chọọ ịnụ di. Nwatakịrị dị afọ 28 na ọ chọọ ịnụ di. Pastọ wee kpegide ekpere, kpesịa ekpere, si ya afọ ya ma agbasaa ụka, ma agbasaa ụka. Ha gbasaa, o jekwuru pastọ si pastọ na ya abịago. Pastọ wee si ya na ọ na-ekpe ekpere, ọ na-ebe akwa, na ọ kwesịrị ịdị na-enye Chineke otito na azaghị ya ekpere. Nwatakịrị na-enwe ahụ ọsọtakịrị ya si praise God, nwatakịrị tie praise God, eluigwe na-enene ha. O wee sị na mmụọ nke Chukwu nọ na-agụ ya, si ya na onye a bụ nwunye ya, nyanwa bụ pastọ, na ọnyanwa bụ nwatakịrị bịara ibe akwa ka ekpere ekpere, na ọnya bụ nwunye. Wee sagide nwatakịrị isi, sachaa nwatakịrị wee kwe. A na-eme ọ na-ekwe nwatakịrị nkwa na ọ ga-anụ ya. Ihe a ka emegide nwatakịrị atụrụ ime. Nwatakịrị debekwa ahụ ọma na-ekwe ya nkwa na ọ ga-alụ ya. Oge nwatakịrị ji wee mụọ nwa ka anya ji wee mepee, maka na ọ mụzie n'ọnwa asịrị gaba. Ọ bụrụ na mgbe a na-ekwu ihe a, na pastọ nwa na-ekwu na nwunye ya na ụmụaka ya n'obodo oyibo, o nwere ebe ọ debe na orphanage, ebe ọ na-akpọkọsa ụmụaka. O wee na-azọrọ nwatakịrị nwa agbọghọbịa nwa. Onye ọ kwere nkwa na ọ ga-anụ, ọ sị na ọ ma nnụzi na ọ ga-anara ya nwa. Ọ na-azọ nwa. Mgbe ọ na-azọzi nwa ka ndị mmadụ bido okwube eziokwu. O wee na-asị na ya bụ obere ụlọ nwa na ọ debelụ, o si na ọ na-alụ orphanage, maka na ụmụaka n'ebe ahụ ebuchara ibu otu ahụ. Asị na ihe a bụ ụmụ agbọghọbịa ọ tụbara ime mụrụ ya nwa, na onye mụọrọ ya nwa ọ nala onye aha nwa n'ike jedebe ebe ahụ. Ajụjụ m wee bụrụ, gịnị ka o ji ụmụaka niile eme? Ụfọdụ si na ọ na-erejere ha ndị na-achọ nwa, na ọ na-ere ha resi ndị na-achọ nwa. Magonụdị ha mee akịka karịa. Ikpe nọzi na kọtụ mgbe mmadụ ji wepụ uche na ya bụ akụkọ. Ihe a bụ ihe na-eme ihe a bụ ihe na-eme n'ụka. Ha ncha na-ewetara ụka aja aha. Ya ka m ji wee sị gị, ịnọdụ nọsi ike n'ekpere. Ị bụ onye ụka, nọsi ike n'ekpere. Na-echeta ndị ụkọchukwu na ndị pastọ n'ekpere. Mmadụ ka ha bụ, ha bụrụ Chukwu. Ọrụ Chukwu ka ha na-arụ. Mana nke ha ji wee na-arụ ọrụ Chukwu, ịmago na ekwensu ga na-agba ha mgba n'ụdị dị iche iche. Ya bụ ịnọdụ na-erote ha n'ekpere. Ngị nwa bụkwazi mmadụ, ngị nwa bụ nwa Adam mepere anya gị, ịfụ na ị nweghị onyinye ihe ụzọ, na ị nweghị onyinye isu n'ire, ị nweghị onyinye ibu amụma, ịkụcha aka gị na ụkwụ gị binye mepee ụka, na ịfụ na ụka na-enye ego. Iwe na-aghọrọ ụmụ mmadụ na-anapụta ha ego, maka na ụmụ mmadụ na-achọ ọrụ ebube. Ntaramahụhụ ga-adịrị onye nke a, ntaramahụhụ ga-adịrị gị ma ọ bụ na ị na-eme ihe dị otu a. Ọ bụrụ ihe a ga-akọrọ gị n'ọnụ. Ọ ka mma na isepụrụ aka enwe n'ofe n'ụtụtụ tupu ọwa aka mmadụ. Ọ bụrụ na ị na-eme ihe dị otu a wee na-ege ntị, ọ ka mma na isepụrụ aka enwe n'ohe tupu ọwa aka mmadụ. Ọzọkwa na-ekwu bụrụ gị nwa bụ onye ji ike ọchịchịrị, ike ekwensu, ajọ ike dị iche iche wee na-emepe ụka, na-anapụta ndị mmadụ, na-eme iwere aka nri wee nye ụmụ mmadụ, iwere aka ekpe nara ha. Ụfọdụ bụ ndị a na-aga enye nwa, onye nwa mụzie nwa, ọmụọ adaka. O nwere akụkọ kalị, o nwere nke a sị mụrụ nwa n'ụlọ ọgwụ mụọ adaka, ọsọ wee taa, ndị dọkịta na-agba, ndị nọọsụ na-agba, onye mụrụ nwa n'onwe nna ya ka mụsịrị nwa na-etiso mkpu. Gịnị wetara ụdị omume a? Ọ bụrụ ịchọ ike ebe ike adịrọ. Anyị na-ekwu ihe bụ na ndị pastọ ma ndị ụkọchukwu na ha ma ndị ụka ọhụrụ, ọkachasị ndị ụka agbara ọhụrụ anụ a, ihe mee na ha adịchazi ike na ekpere otu ha si wee kwesị, nyeziere ekwensu ohere, ekwensu bata na-akpa arụ ma ihe ọjọọ dị iche iche. Ụfọdụ bụkwazị ndị enwere onyinye, ndị Chukwu enyere onyinye. Ụfọdụ bụ ndị tetara n'ụra sị ọrụ oyibo ekwezi m, ọrụ Igbo ekwezi m, anọ m n'ego dị n'ụka ka anyị sobe ụzọ ụka.
ewere aghụghọ dị iche iche wee na-anapụta ndị mmadụ ego maka na onye ọbụla kịta na-achọzi ọrụ ebube nwezi onye chọọ ịta afọ. Mana ka anyị chetakwazi ekwubugo ya na mbụ, ana m ekwukwazi ya maka ọ bụ na ị ka na-esonye anyị. Ụdị onye ụka o nwere mgbe eji wee kwe gị na nkwa sị gị na onye ụka na ihe niile ga na-agara gị siriri werere. Bugodulu Kraịst aha na onwe na ịma ihe ọ gabiga maka anyị ncha. Kedu ka isi wee chesie ebe ya bụ Kraịst weturu onwe ya ana ganye n'isi ganye n'ọnwụ? Kedụzi ka isi wee chee na gị nwa bụ mmadụ nkịtị na ọma nwezi obere ihe mmepụta arụ ga-emekwasa gị, ị na-etigharị na-agbaghalụ ebe anyị ga na-etigharị na-agbaghalụ na-achọ ọrụ ebube ka anyị ga-eji na-azọnye ụkwụ ebe anyị ekwesịrị ịzọnye ụkwụ, na-azọnye ụkwụ ebe dị iche iche, na-adanalụ ndị ajọ mmadụ n'aka. Ụfọdụ bụkwazị ndị ji ike ekwensu wee na-eme ọrụ ebube ma nke m ga-esi maka na ọ bụrụ ọrụ ebube ma ihe m ga-akpọzi ya akpọ, were ya wee na-aghọrọ ndị mmadụ na-anapụta ha ego, ewere aka nri nye gị ihe ị chọrọ, ewere aka ekpe. Ụfọdụ ka a na-ewe ndụfa, ụfọdụ ka a na-ewe mkpụrụ nke afọ ha, ụfọdụ bụ ndị na-aga esi ebata ha ma mụnwụzi nwa ọzọ, ụfọdụ bụ ndị na-aga amụ dịka nke nkwu amụọ adaka ọsata n'ụlọ ọgwụ, ụfọdụ bụ ndị a na-aga enye were aka nri nye ya bụ onye ha chọrọ, ewere aka ekpe nalụghị ihe dị ha mkpa, ihe ga-eri ha arịrị. Ụfọdụ bụ ndị a na-ana nwa ha, ụfọdụ bụ nwunye, ụfọdụ bụ ndị a na-anapụ ndụ ha. Ihe a niile bụ ihe na-emesi eme. Ị na-ege ntị kịta ị ga-asị ụdị a na-eme eme, ọ na-eme eme. Ihe na-eme n'ụwa na-agba anya mmiri, ọ na-aga n'ọdụ kịta nọ na-asị Chineke mekwalụ mmadụ ebere. Maka na ọ bụrụ na Sodoma na Gomora melụ ọkara ihe anyị melụ, ọ bụrụ na Sodoma na Gomora melụ ọkara ihe anyị mee, amarọ mma otu ahụ esi wee mebie obodo ha ka aka esi wee eche mma aka atụkwasị ya ọzọ. Maka na ọ bụrụ na ọ bụrụ nkwa nwanụ Chukwu kwere anyị na anyị emefego karịa ka Sodoma na Gomora melụ, anyị emekarigo. Ifu mmadụ owere afa Chukwu wee na-asị asị, owere afa mmụọ nsọ wee na-asị asị, ọ sị na mmụọ nsọ asị ya, mmụọ nsọ asịrị. Ihe a bụ ihe anyị na-afụ. Ọzọkwazi dị n'ichie anyị na-ekwu maka ya bụ nke nwa bụ onye nyere ya bụ onyinye n'ime onwe gị na n'eziokwu ịma na ị nwere onyinye ịfụ ụzọ, ịma na ị nwere onyinye ibu amụma. Ọ dị ọkwa mfe, ọ bụ nnukwu ọrụ ka a hanye gị. Ọ kwesịrị na ị ga-akpachapụ anya gị ọfụma mana ihe ụfọdụ ị ga-eme na ihe ndị ị kwesịrị ime. Dịka o nwere nke akọ n'akụkọ, o wuru oge aha wuo ebe niile, ọgba n'akwụkwọ na onye ọbụla na-ekwu. Maka na sị gị na olu otu a onye mara ekwu onye amara ekwu ọ na-ekwu. Maka na akpọgo ndị ụka mgbe ọbụla eji mepee ọnụ kpọọ ndị ụka onye ọbụla awụpụta. Ndị ụka nọ n'anya mara ka m ga-esi etinye ya, ndị ụka nọ n'enu ọnụ amera a na-akpọrọ n'aka ndị ụka onye ọbụla awụpụta. Ha chọọ ịma, ha chọọ itinye ọnụ, okwu batara n'okwu ụka onye ọbụla chọọ itinye ọnụ, onye ọbụla chọọ ka o nwee ihe ọ ga-ekwu maka ya. Pastọ nke anụwa amamimago n'oso na ndị a na-aga anụọ nwaanyị debe okezi nwaanyị anọdụ obodo oyibo ya na ezinụlọ ya, ọnọdụ na Naịjirịa, o wee na-apastọ nke ị na-apastọzi ị na-apastọkwa ụmụ nwaanyị. Onye nke a wee pastọgide wee ruo na nwaanyị anwụnahị ya na họteelụ ebe ha nọ. O wee gbaa na news gbasa ebe niile, ọ na-ahịa ọzụkwa ndị ụka ha na-ewetara ụka aja afa. Ụka anụnwa etinyere anyị n'aka anyị na-eji egwu ọ na-achọ ka ọ nyụọ. Ndị webatara ụka unu ma na ọ bụrụ na ị na-abụgodo na anọrọ m ya ome bụ eziokwu, mana akụkọ ma histri ha gabigala ọtụtụ ife iji wee kụnye mkpụrụ ụka anụ n'ala. Ha gabigala ọtụtụ ife ya ka anyị nwa ga-eji ofu abalị wee bịanye onye abụọ ọkụ. Kedu ka anyị ga-esi anọ na mmiri ncha aba anyị anya? Ihe a na-ekwu bụ ịmara asụ ịsụọ n'odo, ịmara asụ ịsụọ n'odo. Nke a bụrụ ịma asụ ịsụọ n'ala, mba, ịma asụ itinye aka. Mmụọ na-etinye nke a. Ịma asụ itinye aka, asụna n'ala. Ewetazinalụ ndị ụka aja afa, ndị ụka aja afa oge ọbụla na-ekwu ụka a na-akpọ ụka n'ọnụ. Ọ nwere ndị pastọ kachasị unu ga-asị ndị ụka ọgbara ọfọ ka ihe unu mee, mana ọkwa na ihe mere eme ka m na-ekwu. Maka na ebe ọ bụ ịsapa akwụkwọ ebe ọbụla ị nọ, o nwere ka newspaper gbaa izu ụka ọbụla ị ghara ịfụ ebe asị pastọ nke asị ọ bụ na asị bido tata na ebe anya na newspaper
si na ọmụ gwa gị bido Mọnde o nwere ka newspaper gbaa kịta ị ghara ịfụ ebe edenye pastọ. Bido tata na ebe anya site na Mọnde wee ruo Mọnde ọzọ. O nwere ka ị na-anya na newspaper maọbụ a na-agụ news ghara ịnụ ka akpọrọ ofu afa pastọ. O nwere okwu ka ekwuo ihe dị mma gbasa maka na anyị bụ ụmụ ụwa ya na-achọrọ ka anyị kwuo ihe dị mma. Ihe dị mma mee otu onye ọbụla anọdụ ike. Ọ imere ara nke dị njọ ọsala ọkụ onye ọbụla na-ekwu, onye mara ekwu, onye ama ekwu, onye ọbụla na-ekwu. O nwere ka ibido Mọnde ruo Mọnde ọzọ ghara ịfụ ka ede n'akwụkwọ ofu pastọ wee mee nke nwanụ. Ọ bụ na ofu nwaanyị asịrọ na ọ tụbara ime maọbụ ofu nwaanyị asịrọ na omere nka asị na ome ọzọ. A na-akọ akụkọ aja akụkọ ekwesịrị ịdị na-akọ gbasara ndị pastọ. Ụfọdụ n'ime, ọ bụrụ ụfọdụ, ọtụtụ na-ekwu ụfọdụ ọ dị ka obere, ọtụtụ n'ime ha bụ ndị nwere ezinụlọ ha na ezinụlọ ha na-enwe nsogbu. Ofu ihe ka m na-achọ ka m mee ka ị mata. O nwere ndị kwuru okwu si na marriage a na-akpọ na ọ kwesịrị ịbụ marriage na manage. Ịdị na manage ihe niile na-abịachie amaka osi na dị ị na-abịachie. Ụfọdụ n'ime anyị na-abịachi ezinụlọ ha. Ọnwụnwa na-abịa, ihe dị iche iche na-abịa. O nwere nke dị mfe omume, ọ bụrụ echichi bụ ya dị mfe, ọ bụrụ alụmdi na nwunye bụ ya dị mfe. Ihe niile anụwa bụ nke ọbụla etinye gị n'aka ka arụfụ na ị metere ya ọfụma. Iwekpa onwe gị pastọ, ezinụlọ gị wee na-ada gara gara gara, kaba arụ fụ na ijikọtara ezinụlọ gị ọnụ. Maka na ihe na-ewuzi kịta anụ asị gị pastọ nke ya na nwunye ya agbasago, pastọ nke ya na nwunye ya agbasago, pastọ nke ọ bụrụ ihe kwesịrị ịdị iji ntị wee na-anụ. Gị na nwunye gị na-agbasazi, ndị ụka ha na-enere gị anya ka ihe ị na-akụziziri ha ka isi akpọnyite mmụọ ha. Kedụzi okwu ị ga-agwa ha ebe gị na nwunye gị na-enwe nsogbu? Ọ ịpụta isi ha ị ga-akaba arụ dozie nwee ndidi, ị na-agwa ha gị nwa ọrụ kedu ka esi akwụ ya ị na-eme wee na-enelụ gị anya. Ọ ka isi eme ka a ga-esi na-enelụ gị anya. Ị ga-akaba arụ na-ebi ezigbo ndụ ka ọ ghara ịbụ ịpụta na-ekwu okwu asị nke ị na-ekwu kedu onye ị na-agwa, soro okwu ọnụ m eso n'omume m. Ọ bụrụ ihe kwesịrị ekwesị. Ọ na m asị gị ọ bụrụ na ihe gbasara ezinụlọ a ga-ekwe gị omume ka zuo ike ka o nwere ka si ndị si na-atụ inu si na ọ bụrụ na inu nwụrụ onwe gị nube ewu. Ọ bụrụ na inu nwụrụ onwe gị o nwere otu ị ga-esi eje na-enu atụrụ. Ị na-anya ọ bụrụ na onwe gị ọkwarọ ga-eme iwu abụrụ na ị ga-anụ nwaanyị ịnụ nwaanyị tata echu na-agbasa ha ncha niile ewere ya na-akọ na-ekwu ọ bụrụ ihe a ga na-ekwu ọ bụrụ ka ị ga-esi were wetara ndị ụka aja aha. Ndị fada ndị Katọlik ada anụkwanụ nwaanyị. Iwu abụrụ na ị ga-anụ nwaanyị ma ọ bụrụ na ị ma na ọ ga-ekwe gị mee. Nke a abụrụ ịmara asụ sụọ ịmara asụ sụọ n'ala, mba, asụ na n'ala. Ọ bụrụ na ị ma ha asụ kena chaa chaa ka ị ghara ịdị na-ewetara ụka aja afa. Ikwulu na-agwa ndị ụka okwu ka ha na-ege gị ntị ka ọ ghara ịbụ iche ikwu okwu o nwebe ya gị kwuo ekwulu. Maka na ịmago na gị nwa na onwe na gị na-abịa n'ebe ahụ ịchọ ikwu na o nwekwa ebe isi eri mperi n'akụkụ nke gị. Ihe a bụ ihe anyị na-enejere anya ka anyị jikọta aka anyị ọnụ wee kwado ụka fụ n'anya na ụka adarụ. N'ịchịkọta okwu niile ọnụ ihe anyị kwuru ebughị ibu. Bidote na ihe kpatara o nwere ajụjụ mmadụ jụ n'Instagram, ihe kpatalụ ndị pastọ agbara ọfụrụ anụnwa ji ebuso onwe ha agha. Anyị ekwugo maka ya. Ọ bụkwazi na o nwere ihe ị nwere itinye na nke a kaba ahụ kpọtụrụ m maọbụ na Instagram maọbụ na Facebook maọbụ na isi mbido na Instagram kwa ka etinye ọnụ n'okwu a. Ọ bụrụ na okwu ka ị chọrọ, ọ bụrụ na o nwere ihe ị chọrọ itinye maọbụ na ị chọrọ ịjụkwazi ajụ ime ka anyị mata. Ọzọkwazi anyị kwu bụ ihe kpatara ha ji aga na-aṅụ iyi dị iche iche. Ụfọdụ nwụsịzi iyi ọma mbịa na mmezu enye ekwensu ohere ekwensu ịbata na-amụ ụmụ Chukwu amụ. Ọzọkwazi bụrụ ihe merụ ndị ụka ji ahapụrụ ekwensu onwe ha, ekwensu ewelu ha wee na-anwa ndị na-ejelu Chukwu ozi ọnwụnwa. Ọzọkwazi bụrụ ihe bụ na ụfọdụ ndị pastọ ada ike n'ekpere
ụfọdụ bụkwazi ndị enwere onyinye ndị enyere onyinye ha etete n'ụra sị ọrụ oyibo ekwezi m ọrụ igbo ekwerọ m ka m banye na anọ m na ụka na-enye ego. Ụfọdụ bụrụ ndị ji ike ọchịchịrị dị iche iche wee na-arụ ọrụ amara dị iche iche na-anapụta ụdị mmadụ ego. Ihe a niile bụ ihe anyị kwugoro nya ijiri nwayọọ. Ọ bụrụ na ọ nwee ka ị ga-esi wee chọọ itinye ọnụ, chetakwazi na asị ma ọ bụrụ na pastọ ka ịbụ, ọ bụrụ na onye ụkọchukwu ka ịbụ, ọ bụrụ na evangelist ka ịbụ, nke ọbụla ịbụ na okwu a na-ekwu wee metụta gị iwee chọọ itinye ihe ọnụ n'okwu, kpọtụrụ anyị na Isi Mbido TV. Anyị nọ na Instagram, anyị nọ na Facebook, anyị nọ na Twitter. Mụ onwe m anọkwazi na Instagram, nọ na Facebook, Angie Phoenix. Ị ga-enweta m ebe ahụ. Iwe ike zitere m ozi, tinye ọnụ n'okwu, ọ bụla ajụjụ ka ị chọkwazi ịjụ, maka na ebe anyị a na-ekwu sọsọ ihe gbasara ụka kụrụ ya ntu. O nwekwazi ka ị ga-esi wee welite okwu dị mkpa a ga-etinye ọnụ, anyị etinyere gị ọnụ. Ọ bụkwazi ajụjụ, anyị etinyere gị. Chetakwazi na ọ bụkwazi na o nwere ọrụ aka ị na-alụ ịchọ ka anyị gbasara gị ozi, anyị nọkwazi echere gị n'Isi Mbido ka anyị mee ka ụwa mata ka ọ salụzie ọkụ bụ biznes gị. Aka m na-asịkwazi unu ụbọchị ụka ọma. Taịm oge na-asịzi m kwarapụ fụzi ka m na-abụ okwu bụ ka m nwee ike wee fụkọtacha, mana adịkwazi m arapụ unu ebe wọta ụwa. Ị ga-afụkwazi m n'izu ụka ọzọ, anyị etinyekwazi okwu ọnụ. Aka m bụkwazi Nwaada Angie Obiesie. Anọ m na oge anwụrụ na onyonyo Isi Mbido wee na-asị gị ka ọ dị izu ụka ọzọ.